ọnụ nwunye na eze dike maka na o nwere ụfọdụ ndị mmadụ na-amarọ ihe jikọtara anyị na n'ike ọnya bụ ihe anyị na-akaba ahụ ka anyị kụziere ụmụ anyị ka ha mara na ebe anyị bidoro bụ n'ike ndị tinyechara aka ka ihe niile a nwee isi Chineke ga-akwụ ụgwọ mụ na onwe m na-eme ezigbo ihe Chineke ga-enye aka ka m na-enweta nke ndị eji na-eme na-aga n'ihu. Amen. Amen. Maka ọgwa na-enweta ya na Yes, sir. ndị igwe niile ekele m. Yes, sir. Oji na nwata. Ọ ga-abụzi echi. Oji na nwata echi. Igwe na polisi na-anapụ. Thank you, Igwe. Na-echi ibe. Igwe. Doc, ọkwụna ka anyị na-azụ. No problem, sir.